Igbo mụrụ nze m ọzọ, anyị abịakwanụ n'oge ihe na-eme eme. Dịka anyị siri unu, ihe anyị ga na-ewetara unu bụ ihe na-eme n'oge kịta ga-agba ekwucha unu ewelu amamihe unu wee tinye ndụmọdụ a ga-enye onye ihe nke a gbasara. Aka gbasara otu nwa okorobịa n'ọzụzụ ojelu bọị n'aka ọga ọ na-agbalụ bọị bụ nnukwu mmadụ, ọ na-eme ọfụma. Iru ebe ha na-azụ ahịa ịfụ na ọga gbanyesịrị mkpọrọgwụ ike. Ụmụ bọị na-agbara ya ka na-agba bọị hiri ndị odugoro ụlọ, ndị o setụrụgoro esetụ, ndị odugoro ụlọ ha yikwara nne ya nwere onwe ya bịa. O si n'ezinụlọ ebe ha ezinụlọ esi kpọpụta ya bọị, ha na-akpakwa ogbenye, ha na-akpa ogbenye. Nyanwa na onwe ruo wetuo onwe ya na hube isi na-agba mbọ na-agbasi mbọ ike. Mana ọga bụ akpọta gị, ọ ga-ji nwayọ na-observe na-enyo ka ọ mara ụdị mmadụ ịbụ. Ụmụ bọyị ndị akpọtakọta anya na ya na-abụ ebidogoro ha ahịa, mana ọga ekweghị ebidoro nyanwa ahịa kwa. Ọga ka hapịa nọ na shop dịka anyị si okwu, ọga na obi na aka eru ọga na ma nyanwa nọdụ maka odewe ihe ọga odewe ihe ọga. So ọga akọ obi na-eru ya ana, mana ka iwee fụ oge a ga-eji settle this boy erubego. Mana a na-abịa eruo ndị mmadụ a na-esu imi na ọga bụ onye otu nzuzo, onye ọkọt. Abịaruo mana abịaza n'ezie Igbo ụmụ bọyị sigo n'aka ọga pụ. Ndị na-eme ọfụma erughọ ka ndị ada eme ọfụma, ma ọga setụlcha ha gị ikewa imirikiti n'ime maka ọ na-akpọ ụmụ bọyị stedi, ọ na-esetụlkwa stedi. Imirikiti ime ha ada eme ọfụma, ma ha si ha n'aka ọga pụọ, ha na-ekele mụ na ọtụtụ afọ ka na ọga mego na ọga bụ onye ọkọt nka na ego ọ na-enye ha. Mana ọ na-enye ka a nọzi n'ihe a kịta nwatakịrị a wee nọgide n'aka ọga n'ozuo afọ one ekwuru ọ ga-anọ ka ọga wee nwee ike duo ya ụlọ. Ọga wee buru nnukwu ka nso ya proposal a wee land ya, wee sị the boy ya ga-achọ ka ya tinyekwue na kọmpani a. Akpọrọ ya kọmpani mana ọ sọsọ ọga bụ onye fọm kọmpani ọga nwee, mana ọga si ya achọzi ka o sonyezie na kọmpani ka ha nwee ike wee na-azụ. Kama this boy ga-ebido nwebe aṅụrị based on akụkọ a na-akọ maka ọga na ọga bụkwa onye ogwe ego nka obi bido na-amapụ the boy kekwe ka anyị na ọga ya esikwa wee je, na-agbanyeghịkwa na ịmago na all this time ọ nọ n'aka ọga, ọ na-atraịkwa na observe na-enyo ka ọ mara ọtụmago nke bụ eziokwu bụ na ihe mmụọ bụ ihe mmụọ. Nwoke ọ bụ na ọga na eziokwu bụ onye kọt ma ọ bụ nka, o nweghị etu the boy, ọ ka bụ ụmụazị, the boy ka dị very young. They couple na osikwu from a very poor family. Ịmago dị ihe expose ya before bịaba boy adịghọ like that. Mana ọgbago boy nọ how many years ekwu ọ ga-weta proposal a biko dịka nsi okwu ama eto ogologo. This boy based on ihe ndị mmadụ na-akọ maka ọga ma ndụmọdụ a na-adị ya sị ọga setụrụ ya ka ya jee were aka gbagba mbọ ihe agbata ka ya ma nọ ya. Nwatakịrị a wee nene ka ekonomi Naijiria dị kịta wee fụ ego enwe ọbali, ego enweghị isi. Unu mana nọ capital bụ biznes, na ọ bụ na ya banye n'aka nọkwa n'aka ọga lot of things ama mbụchazi headache ya. Ọ nọgo na biznes azụrụ azụ n'ọsọ ihe na-amapụ obi bụ na ya atụrụ ọsọ ọkwa anya nọ n'aka ọgụ nwee ga-eme. Biko nye na nwatakịrị okorobịa ndụmọdụ, ọ na-eme ya obi na-abụ nke ọ ga-ekwu ka ọ ya si ọga nye ego ka ya jewalụ ka ọ ka ya nọrọkwa n'aka ọga. O nidiri ndụmọdụ unu.